Another type of verb here we have is the nyemaka ngwaa. In English, it is being called the auxiliary verb. It's a helping verb. Ụdịrị ngwaa na-enyere ngwaa aka iji mee ka ọ rụsie ọrụ ike ma rụọ ya ebe dị mfe. It helps a verb to perform its duty easier, to do its tasks easier. That is the help of an auxiliary verb. Now, in Igbo language, ebe ị ga-ahụ nyemaka ngwaa, a ga-etinye ya akara uhie. Matakwa amata na nyemaka ngwaa ọbụla na-abịakarị ya na akara uhie. You don't write them together with the verb, with the already existing verb, but you join them together. You get? For instance, we have na eri, na esi, na aza. Just look at the screen, you'll see how I wrote it down. There, you write your na eri, na hai oe akara uhie gị, eri, na akara uhie, aza, na akara uhie, esi. It comes with an akara uhie, a hyphen. Now, following the examples I gave, you might be thinking that maybe the only helping verb enyemaka ngwaa nwere bụ naanị na. Mba, we also have ka, ga as examples of this nyemaka ngwaa. Ngwa ọzọ anyị nwere, ụdị ngwa ọzọ anyị nwere bụ nke a na-akpọ ome ka ngwaa. Ọ na-akpọ agwa ka ngwaa. Ọ bụ ụdịrị ngwaa nke a na-agbakwunyere nganihu. Ọ bụ ụdịrị isi ngwaa nke a na-agbakwunyere nganihu. Abịa n'ụdị ngwaa, in this kind of verb, it is a kind of verb that we add, like it's a suffix you add before the main verb. You add it in front of the main verb. Okay. Ịbịa n'ụdịrị ngwaa, enwere naanị ụdị abụọ n'ebe omeka ngwaa dị n'asụsụ Igbo. We have just two of it, and they are A and E. A na A, A na A and E. They are just two. No addition, no extra in Igbo language. Now, an example of it is like eku. Ku is a verb on its own. Now, when you want to add this omeka ngwaa, you add your A plus eku. Just make sure you pay attention to the screen for more explanation. A plus ku, eku. A plus ga, aga. A plus C, esi. These are words that are being concentrated from verbs. These are words that are being derived from already existing verbs. This is why we say that Igbo language is a verb-based language. It cannot stand on its own without a verb, because that verb gives it the total meaning that you need. Even in English language, verb is also important. Okay, this is where our lecture will be coming to an end. This is where we'll be drawing the curtain for today. On our next video, we also look into another Nkejiasusu, another part of speech, that is mbuzo. Stay tuned while we come back later. Thank you. Bye-bye.